na-eme gị? Emere m spinal cord surgery two times because of pains. You have the money, you went for surgery. Ka oke ị na-eje? Eh? Ka oke ị na-eje? Oh, okay, ana m aga Mountain of Fire. Mountain of Fire. Yes, church. But, Wee mee just ordinary pain. Ọ bụrụ na ụkwụ gbaji, ordinary pain. No, agbajighị m ụkwụ, but nnọtụ ugbu a. Ịnọkọta nnọọ pain. Nnọtụ ugbu a, ọkpụkpụ anụ m n'azụ ruo n'ukwu. Ya dị ka ihe a na-agbaji, ya na-eme kinu ọ na-agba kwrai, kwrai, kwrai. Yes. Esi na ị na-eje Mountain of Fire. Wee jee surgery. Just ordinary ọkpụkpụ kwụrụ akwụrụ akwụrụ ka ọ na-aya akụ kụnyenwu. Kwụrụ akwụrụ akwụrụ. Ọ na-akụnyenwu all the time. Jee surgery. Ana m agali ije. So why, kemgbe ị mere, when do you do the surgery? Emere m the surgery 2014. 2014. Mbanyekwe into severe pains. 2018. 18. Ama m. But this is still going wrongly in my system. Your system. Yes. Aye. For somebody to having diabetes, hypertensive arthritis, and have been in drugs for years, before you know it, 2013, maybe the new waist pain. From there, I go surgery 2014. And I still having pain till I enter 2018. You went to another surgery? Yes, my doctor said I will go another surgery. I said, okay. So after that, I enter another, the pains continue. The doctor said I should go 3 times spinal cord surgery. I said I cannot. Eh? Yes. They say what? He said I should go to 3 times spinal cord surgery. I said no. I will look. I will look to God. I tell the man, the doctor. My sister asked, my junior sister asked me, say, I should come on it. I should come on it. It's okay. From my waist to the toe, I don't get. The surgery they did to you don't supposed to be surgery, because this is spiritual. They're not supposed to be surgery, but to handle it. What can you do? He says it's not supposed to be surgery. If it's not supposed to be surgery, that's it, Zaboski for you. Pastor guy, ordinary mountain and fire. Joy me miracle. The world are watching me. Oh God, I'll be doing miracles. Anyị apụtago. Anyị apụtago. Gịnị na anyị kwesịrị ime na 2020, anyị ga-achịkọ ya ọnụ na 2021. Amen. Amen. Volume. Anyị apụtago. I made a miracle. That is why I say to him, we are the church. That can just say it's not for such. Anyị apụtago nye mic. Ife niile anyị aga-eme na 2020 na anyị ga-emekọta ya na 2021. What's the wrong? This is a man being brought here by the Reverend Sister, and you watched a little bit the video of the Reverend Sister. That it is the same similar situation or sickness that the sister passed through before Jesus healed her. That is the same thing that is happening to the brother that she brought here. The same position. What's the power? I'm gone. What's the power? What's the power? I'm What's the gone. power? What's the power? What's the power? What's the power? What's the power? The family were surprised. What is happening here? What is happening here? What is happening? Thank you, Jesus. Celebrate Jesus. Celebrate Jesus. Celebrate Jesus. Celebrate Jesus. A man that walking. What is happening here? Look at the man running. Look at the man running. Look at the man running. Come and celebrate Jesus. Man of God, Oh, man of God. Come on, Jesus. Jesus. What is happening on the city? The man has gone spinal cord operation. They have damaged his system. Yet, today the prophet revives him with a twinkle of eyes. Mere ndị fọrọ m ọnụ m onye nyere onye na-agwọ ọrịa ana m ekele gị ihe ọnụ m jiri. All of us heard the story of the man. Ekele gị ihe ọnụ m jiri. A man of God, ana m ekele gị. Was gone for surgery. Onye gwa gị Jesus, man of God, ọ gị maka. That will make it to three times. Which is 50-50. They are not even sure that day. To be sure I of the what they operation remember. for the third time. I What is happening in the one miracle? What is happening in the one miracle? What ndị Igbo aghọta ihe na-eme here. Ọnịcha people don't understand what is happening. Kụba Jizọs aka senior brother Thomas. Ịgwala What is happening? It is just like dream. When the Lord delivers us for how many years? Ana m into pain. Before you know it, nwaanyị m abaghị nke ya. Mgbe anya ya pịa nwaanyị pịa di ya, otu mmadụ alaala mbụ. Man of God, I say thank you, sir. Man of God, I say thank you, sir. Man of God, I say thank you. I thank you. I thank you. And that is why the lion himself, anyị apụtago. Agwa gị all the things we are going to do in 2020. We come out with double exhaust and double engine. Nwanne, ife anyị nọ kịta bụ na highway. Ikwuchie ụzọ efe efere ewelu. Maka na ya ada agwa abacha ụmụazị ya ata. Power! Ị ga-emenwu ife dị n'ose Cameroon. Omekwana kò sí ebe ịlọya omela omemme Jehova omela omemme Jehova omela ebube na-eji ebube omela omemme Jehova omela ebube na-eji ebube omela ebube na-eji ka ebube omela ebube na-eji ka ebube omela ebube na-eji ka ebube omela ebube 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 si omela ebube na-eji ka ebube omela. Thank you. I see now, I see. For year, all, since 2013, I am into severe pains. From the waist, serious one. I was on drugs for years. Nothing comes good. I was still suffering for pains. I go to MRI. The MRI that